Aha, kwenu motu bubululu. Abadundigo. Aha, kwenu yeligo. Yeligo. Okwewe budike n'obodo. Obodo ajụrụ oyi. Kwenu ife kanku. Ife kanku nọ ya eno. Ife kanku. Ife kanku nọ ya eno. Ife ama nọ ya eno. Adododododo man. Adododododo man. Adukudebudebu. Udebu na budo. Na-asụlụ egwu asụ dunuma na-ekwe banke melu ngụpụta kacha ụtọ Gbawalumoji. ya bụbụziri ikerinne Gbawalumoji. mana ọ bụzi nka ka eji alị ya Gbawalumoji. mgbegbu gara malụbido Gbawalumoji. asị na ọhara kata ka ọ na-agazi Gbawalumoji. onye ụwa enwe enyi ọma Gbawalumoji. onye amụma radile na amụrịa Gbawalumoji. ya na nkịta ọfịa bụ nwanne Gbawalumoji. anụ ufe bụ udene ka ọ na-azakwu Gbawalumoji. mana aja ara wa nkenu Gbawalumoji. ụzụ afịa ibu udene n'ọbụkwọ ntụ Gbawalumoji. ịda mbabi na-agachi azụ Gbawalumoji. ọganiru arọ maka onye nkolopu obi Gbawalumoji. onye ịgarabada bụ onye ruru abụ Gbawalumoji. ezulezu ememe alụlalụ ebe nchukwa Gbawalumoji. oji ọnụ egbu ọjị saa Gbawalumoji. abachala ekwu ọ gafela ọdụdụ oke Gbawalumoji. ọ bụrụ dike aka gị ife ọkara Gbawalumoji. onye ume ngwapụta ọkụkọ mkpụrụ akwụ Gbawalumoji. onye ya si n'okwu maka na doji Gbawalumoji. ebe ama n'ife afụ na ọchagharụkwa Gbawalumoji. o jiri ọnụ lechaa o were ilesalụ Gbawalumoji. okwu na-efifie were abalị megharịkwa Gbawalumoji. ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu Gbawalumoji. ma ikuku bịa ọtụnye ụlọ n'ogbo mmiri Gbawalumoji. ụchụgbakwọ ndị uju egwu ji abalị agba Gbawalumoji. anasokwo ndị oji egwu eti mmanwụ Gbawalumoji. mgbe ngana Gbawalumoji. ugbe gburu ọbịa Gbawalumoji. mana enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ Gbawalumoji. azụ anụ ka o buru igu ntị echie Gbawalumoji. isi na-egbu ogidi ọwa nkụtara Gbawalumoji. chọọ nwoke na nwoke du n'oge Gbawalumoji. ebunukwu na nwoke na-eri n'ude Gbawalumoji. agakata agba ọkụrụ ka eji amadị ike Gbawalumoji. ọdụ ka mkpu medọ na ibele mere Gbawalumoji. ebili tụcha na arụ mkpu modulu ike Gbawalumoji. ọkpọchi ntị ka ejiri kee Gbawalumoji. na ntachi obi nyinyi ibu ji aga n'ugwu Gbawalumoji. ụganịta ka ọdabụrụ na ama abụba Gbawalumoji. sokoso arụ mmiri ogugu jajalala Gbawalumoji. ọkụ na-abụ itorugo Gbawalumoji. ologbo ezi n'azụ Gbawalumoji. kama na ọ na-edebekwa igwe obodo Gbawalumoji. okwu na ụka ghara ịgakọ ife okwu n'isi Gbawalumoji. agụ ọrụ n'ogbe gota na macha ọrụ Gbawalumoji. ore jere ibe ọzọ sotu ife o ji bi ụwa Gbawalumoji. agụ ogokata bunye ya ụwa niile Gbawalumoji. anya atọ mandụrụ na bagide Gbawalumoji. ajọ na-achụ ụlọ akara aka osi na nkwụ dapụ jebe n'ọjị kenu osi mgbe ọgbakọrịcha anya bụ agụ ji egbughe Gbawalumoji. ma ọrịa gbughị ozu ya na ya were naba Gbawalumoji. na ya ghọtọ na-edo n'enu Gbawalumoji. atụ ndị ife na njuju ara ajụta ife ebe ama na-ara ebu afọ ime aka Gbawalumoji. asị na-egbokata ide ọkwapụ mgbo n'ụwa Gbawalumoji. ka apịachalụ ya ilo na ọya bara anyị Jajalu yilo. ebe o si bi ụwa dị enu Jajalu si yilo. egbochi na nwa egbunu ọsọ ka o ji adị ugwu Jajalu si yilo. ekwe n'ome nke abụla adịrị n'aba mmụọ Jajalu yilo. ibe dị iche dị n'iru enwe na onogbo Jajalu yilo.
atụrụ dalụ onu n'ọwụ dị a na-akụgharịa ọkụkọ ji ejikọ na-akwa ọcha anụ ọfịa ya ba anụ nọ n'olu bịachalụ ilo akwa ọkụkọ dọ na nkata bịachalụ ilo ama nke nwoke na nwunye bịachalụ ilo a na-ama ngwọrọ n'ụgbọ bịachalụ ilo ama afọ ya ma ụzọ n'iru bịachalụ ilo onyinye amala dị n'iche n'iche nye nwa mgbugbu onye ugwu bụrụ bịara ọ na-eme agwa ọgbata obi nweke onye gara obi azabakwa ọnụ ọna ndị ajụjụ a na-abịazie n'uju ewe kodo na mbege belu mba nnenu ọmụmatụ bele kọdụme egwu ojukwu ike mba nneegwu dịka ugwu agbụrụgbu eji tara mkpụsị legara ibe anya n'iji ama ha chite n'iji ọba na okwu ọnụ na omume ọ bụrụgodo nwata ka ọ bụ ka alụsịara n'aka na abọ ka eji ebu ya ma abọ na ya zi ebe o siri dị eteka esese bụ aka na-arụ ebe o siri dị eteka dịbụ no nabata ọbịa igwe ndeke n'ịmara onye na-etu gị afa gụwa ofe ka mara ọchị nkịta ebe na-alịrị akpọ n'obodo ikpe ike ọbụla ọjị ugo balụ na nkata ọjị ị na-eche gugo oke apụrụ m ụọ nkakwụ ụzụ na-eruru igwe ọgba ofe kegharị ife ntị na-ata gwugo ya ezudo ike mmiri dị omimi iji nwayọ elu n'igwe ụdọ ọrụ eji onye bịa n'ụwa n'ugwu ozi ọbịa nwangwere nwayọ mgbo na-ekwula akwala uru ụgbọ mmiri ka egweju ma mmiri lu unye ejizi m ife anyị eme ọra afịa agụ emekwa nke ana na-asọ mbe nwụọ ọsọ ife ekwuru ka unu bịa ọchụ gidigidi ọ na-gidigidi anụ aja ọsọ ọsọ aja egbu ana itesi esu osie mbiri itesi esu na ana aja ọbịa eze a na-asụ anya ya asụ onwe ma anụ n'ufe ga-aga nkụ ya gbajisi ya a na-atụ ntị ya anụ ọ ga-aga mmadụ mgbe ajọ eziokwu adịghị ruo eme izu ome n'ọnwa ajọ nnụnụ a na-ebe n'obodo na-alụ na-emezi sọsọ ofu onye amara ụwa jebu n'ala ego ihe ka ibu ndị ori mmadụ iri unu etinye ka ife adụrụ ọrụ ụlọ ofe ezinụlọ n'ibe aka ndị ọchịchị ji ụfọdụ merụ ngwa ọrụ ha iji ebube ndị ilo ha le nwunye ego ọma na ọ bụrụ nwunye nna ejebe afịa ha jiri gwa ọka iwu na nwunye ya emegburu ndị kpọrọ ofe dị iche iche na-apụsị ịtazi ọ dịchi ka mgbe egbe ọgwụ ya maka echetakwa na o nwere ndị edere ịbọsịata n'ọka ndị arụ ụlọ nke aka azụ ọkwa ha ka a na-ebe oge agụ na-ebu ụka dike aga mee ka obodo delu a na-ezi ndị ori ife efi ndụda jiri ka efu ọgwụ ejiri ofe ụkwụ ọrụ nhachasị ibe aka asakọsị ibe ala abụ n'igwe
ndo meko panikwa kele kabakasi babo kele beji mi fi ogugu si onye meta nya weli isi efu onye meta n'ọpọlọ onwe onye meta nya weli isi efu onye meta onye yekwuru ụmụ ogugu ọnụ ha onye meta kemene gbo onye meta nya weli isi efu onye meta ụmụ Igbo kọwalụ na ụmụ Igbo eziokwu akwụsị ịkpa afọ mkpọ onye meta nya weli isi efu onye meta ogugu na-agbasi ozu debe n'elu ana na-eme amala ibegiri o ji eyinye egwu onye meta nya weli isi efu onye meta ozuara ebule ozuara esi ise ya pụji na alụsị agbara ụwa agali onye meta nya weli isi efu onye meta na ọ chọrọ ogugu o ji edunye ozibe ndị ụgwọ obodo na-atọ onye ndị agbala akwụkwọ tụnye ọnụ onye meta nya weli isi efu onye meta tupu oke ogwu ụgbọ ọ na-eje kata nzu na ọra mmụọ mmụọ dị iche iche na-enekwe onye meta nya weli isi efu onye meta enwesi n'ezi afa ya bụ Michael nwere ilo na-asị gbaba agbọ nke onye meta nya weli isi efu o nwere oge eji agba ọkwasị ndị mmadụ ijebe okwu onye meta ka egbe ejekwu onye meta nya weli isi efu onye meta kwalụsi dulugwu Yoruba bili n'ụwa niile onye meta Igbo ya dụzi iche onye meta nya weli isi efu onye meta mgbere jekwedu uwi na obi asọta edi ọkọlụ ma akụkọ onye isi ọdịnala n'Ọkịja onye meta nya weli isi efu onye meta o wee duje m maka ndị siri na asụchasịrị n'ụọ ya ife mana ugwu ogbugbu dogbetu ọdụ onye meta nya weli isi efu onye meta ọ kọwara na ogbugbu anyị egbenata onye aka etocha Onye na meta. rapụla ogbugbu ntụ onye meta nya weli isi efu onye meta onye gbuo onwe ọ bụ ndị ebe ha ya ebula ozu ya Onye gaba na meta. obi ndị ntụ onye meta nya weli isi efu onye meta ma na-ekwonu ndị ọ na-egbu kirikiri mba ogbugbu akpụ sọ ndị a chọrọ ikpe ogbugbu ọtọ kele ka ogbugbu akpụ na-egbu kele ndị na-egbu mmadụ were agwụ zọrọ onwe ha jee n'ilu ka chiribe eze kele ka ogbugbu akpụ na-egbu ebe a na-apịa okwu mmanụ na ọgaranya pụrụ okwu mfe ya kele okporo ndị ụka kele ka ogbugbu akpụ na-egbu kele ogbugbu a na-egbupụ ndị na-eri ife doro n'iyi ndị na-atụ ụjọ obodo n'ugwu kele ka ogbugbu akpụ na-egbu kele ugwu ma ndị eberi muchiche ozu ego na-atụ egwu ndị Siria na-adụ na mma kele ka ogbugbu akpụ na-egbu kele ogbugbu enwere nwa nọ mara isi mmụọ ya na ndị ozi ya na ọ bụchasị kwụba aka ọtọ kele ka ogbugbu akpụ na-egbu kele kedu maka tava balogo na ndị ọrụ ya si n'anya dị ha ṅaa kele ka ogbugbu akpụ na-egbu kele agwa balogo eyi na-akpụ ụkwụ ba na nsọ ogbugbu akpụ na-asọ ya nsọ kele ka ogbugbu akpụ na-egbu kele n'ọba nganga banye agụ n'ọnụ nganga ya na mmiri ọkụ na-egbugbo kele ka ogbugbu akpụ na-egbu kele unu mana onye ji ebeghị mgbe a na-anị mmụọ ebe ka akpọ ya kele ka ogbugbu akpụ na-egbu kele mgbe ogbugbu gosiri ha na ịkala aga m so na gaba nwata di ha wọdua kele ka ogbugbu akpụ na-egbu kele echigakwa m azụ na onye meta anya were isi ebu onye ugbo meta ọrụ nke ha si onye meta anya weli isi efu tata na ụmụ ogbugbu ekpewo na onye pụtara ka o siri metụ mmụọ ya Onye meta. ebubo mba jikwa agara onye meta anya weli isi efu onye meta ma ndị si na Ọkịja bụzi ọrụ ike onye ka ncha meta ife nkiri ebubo onye meta anya weli isi efu ana m ebe ebe na akwụkwọ na ya wetezi onye meta ka ọ na-agakwa onye meta anya weli isi efu onye na-ebia n'anya abịakwa agịrịta ụwa isi osu na agịrịta ụwa isi adịghị agịrịta ụwa isi onye agịrịta ụwa na-ebi isi aka agịrịta ụwa isi agịrịta ụwa isi ọ na-eme nwamba ejeghị na n'igbudu ihe niile na-eselite na ọdụka okolo anụ anọrọ yo ihe niile na-eselite na ndị ukwu na-abịa ike n'orime ihe niile na-eselite na awalite azụ ka nri ka ọ ya ejipụ ihe niile na-eselite na ụkwụ na-eje walawala ihe niile na-eselite na anya na-aga awa m n'ọfụlụgo ihe niile na-eselite na nwokenye nọ n'ụlọ egwu amụọ n'ọbụ ihe niile na-eselite na okwu ị na-asọ anya onyedu ya ekwu ihe niile na-eselite na ndị gbulara uliti n'ọsọ bụ akasi ihe niile na-eselite na rie m dara onunu na egwu emebe na ihe niile na-eselite na ọchụ nkụta nwa na-ebuchi
pụta ihe niile na-eselitela na dibịa gwọrọ ọzọ ọzọ bụrụ dibịa ihe niile na-eselitela ọkụkọ tụjụ anụ onu enwere ihe niile na-eselitela gwata dọla gbara ya na ife mewe ihe niile na-eselitela anyị agụ ochi ntị na aga esu na ihe niile na-eselitela isi kote ebu n'ọhịa gbe ihe niile na-eselitela esu mara ife tụọ n'ugbo ihe niile na-eselitela oke agbanaghị ọdụ ele ya ọkụ ihe niile na-eselitela ụbana chọba ọnwa obelugo n'ọnụ ihe niile na-eselitela ọkụkọ ọcha ziri ogbe ya egbe ihe niile na-eselitela aka nụ isi ọnụ ihe niile na-eselitela isi baba n'ọhịa nụ ihe niile na-eselitela mbọsị niile bụ mbọsị onye ori ihe niile na-eselitela bana ofuke bụ mbọsị onye mụ ife ihe niile na-eselitela onye na-asị makwọ ndị anyị wụ ihe niile na-eselitela nke kwelu ndụ n'ụbaka ihe niile na-eselitela nke siri na mbe anyị efọsa ya bụ ihe niile na-eselitela akụm nọ n'urimiri ebelata mba ihe niile na-eselitela mgbadagbọna mgbadagbọna ihe niile na-eselitela taludo ezigbo gị nta nọrọ n'uso ihe niile na-eselitela bakasi bụ mmiri nyiri enyi ihe niile na-eselitela iji riri ụgbana n'ọka nkụ ihe niile na-eselitela ọ bụ osisi kwalụ mada ihe niile na-eselitela a na-amụ ite ọgbọnyụ ọgụ ihe niile na-eselitela elulu bịa n'ọfịa mgbadagbala ọsọ ihe niile na-eselitela agwọla ihe enu mgbere adabenu ihe niile na-eselitela idebata ọbịa ekwatụba ji ihe niile na-eselitela oke igbo chụsasịla anụ n'ọfịa ihe niile na-eselitela ndị sila anụ edo nara ụgbụla ihe niile na-eselitela n'ụlọ bịarubelu ha nọrọ bọm ihe niile na-eselitela bandasi bakasi sela aka n'ụlọ ihe niile na-eselitela unu bụ ndị adịsa achụ efi ihe niile na-eselitela ndị chọrọ ife ọma na na ihe niile na-eselitela fụpụ ife ọma tibe ya ọgbagara ihe niile na-eselitela ndị edemede ma ndị okwuchukwu ihe niile na-eselitela unu chọọ ka anyị chiga n'afụfụ ihe niile na-eselitela ndị abụọ na-abịa chebe obodo a. ihe niile na-eselitela ọ na-abịa idunye oke chekwaba azụ ihe niile na-eselitela ba ndị uwe ojii ba ndị uwe ọcha ihe niile na-eselitela ụfọdụ ndị na-asụcha ndị ori ihe niile na-eselitela maka ndị na-agbọ mba dị n'uju ọnụ ihe niile na-eselitela dịrị ndị na-etu mba ekwu adawu ihe niile na-eselitela ama na nwanne nwe abụrụ n'eli ihe niile na-eselitela onye alụ jizi aza nwa nke mmadụ ihe niile na-eselitela mmadụ ya na-asị n'eke ghọrọkwu ihe niile na-eselitela ebe ya ife a na-eme ubi ihe niile na-eselitela n'ọgọdọ kaba nke ọkpụbi yọrọ iyọ ihe niile na-eselitela atana ihe agwụ amụma oke oke ihe niile na-eselitela obodo a na-aghọ naanị ịkpa ihe niile na-eselitela na-eweruga ndị ahụ ekerie n'aka ihe niile na-eselitela esokwu ebe nwere ndị nkụkụ ihe niile na-eselitela ọ dịrọ njọ na-enwere ndị nkụzi ihe niile na-eselitela okwu elighị izu na ahịa ebi ihe niile na-eselitela ọ bụ osisi chọrọ ndo nkuru n'anya ọbịa ihe niile na-eselitela o dere amelu obodo tọkwa ụtọ ihe niile na-eselitela ọchịla ọfụma ya chi ọzọ ihe niile na-eselitela igboloko ọba n'ịkwana etielu ga-abịa n'ihi agba ihe niile na-eselitela egwego n'ite ọkiri ekwelu ya ihe niile na-eselitela ọbịa ka eji abịa n'onye ọchịchị ihe niile na-eselitela ife ọganiru adịna n'ime ihe niile na-eselitela ọ na-enwe ndị ụfụ obi na ndị nkwutọ ihe niile na-eselitela ndị asịrị nri ka mgbalụ si mmiri ihe niile na-eselitela ndị atụọ n'iru agọrọ n'azụ ihe niile na-eselitela ọ bịala onye ọnụ ọ bụrụ ụjọ ihe niile na-eselitela ekeji na ndị nna dị ntị n'onu ihe niile na-eselitela ọnụ nwoke na-ekwukwu onugbu ihe niile na-eselitela ọnụ nwaanyị na-ekwuru ihe niile na-eselitela ọ bịara banye ego ọkazi enwe n'ọnụ ihe niile na-eselitela ọ bakọta nya ata n'ọnụ ya ihe niile na-eselitela onye sila na adụ na mma anaghị ego ego abụrụ n'azụ ya ihe niile na-eselitela ajọ mmụọ na-abalị m mba ajọ obodo na-abalị m mba abacha
iyo elemugene kanaga iyo elemugene iyo elemugene iyo elemugene eku tobaji wala no yekomba amapone budawo aibalonye nanyayaga aibalonye okoba wala ro wuli shooting ko aibalonye nanyayaga aibalonye katula bume na to ya tulije kwa fume aibalonye na ifofo aibalonye nanyayaga aibalonye go chala chare chue aibalonye ake mujoma nanyayaga enu ebube n'iku achọbụ onye ya eje aibalonye nanyayaga aibalonye ndị obodo tụrụ mmebi gị ọnụ ọna iwalubi na nwa aibalonye nanyayaga aibalonye kọwa n'ọkụ gbakata bụ ya bụ osisi a na-akpụ ịgaraga akata mgbere aibalonye nanyayaga aibalonye gba ha na gbagwo nna bụ ụgbọ mmiri ezoga gbagwa onye mgbechi aibalonye nanyayaga aibalonye anyị amalite njem mbọsị eke aibalonye mụ na ndị egwu aibalonye nanyayaga aibalonye nye anya nwa ọkụkọ tụọ ya ekekele bụ maka ịha mụso aibalonye abụghịkwena aibalonye nanyayaga aibalonye mpịa gbata oyi pụta mbọsị ịtọ afọ buso m agha ọsị m afọ gara gidi aibalonye nanyayaga aibalonye mgbe afọ na-abụ m ajọ ọfịa riri itere ife dị ya onye dị okwukwo mụrụ udo aibalonye nanyayaga ụmụ ude na-akwa nka n'elu mọlị ituwa n'ọdakwa mkpọrọ aibalonye ka nlezie aibalonye nanyayaga aibalonye ebe n'ebe ayeri na mụ na dike akịdị arọ lụrụ nri ọfụ aibalonye nanyayaga aibalonye afọ si ndụ nwanna n'ọgbụ ọrịa udo ebu n'ọnụ ma n'obi aibalonye nanyayaga aibalonye ọdụ na-abalị nọ nzu nwa agadi nwaanyị n'ugwu mmụọ eme ma awụ ma ọ jụrụ ya jụ aibalonye nanyayaga aibalonye gwa ya na ụgwọ jụrụ ji jụrụ edebe aja ụgwọ nke chọrọ abapụta nda aibalonye nanyayaga aibalonye wepụta ọfọ nji eji mbaji nkwọdụ ike dị na-abọ na-abọ anyị nwere ọfọ nji eberi ọnwụnwa anyị nwere ọfọ eji eti aja ọbịa anyị nwere ọfọ ọkụkọ jere amụ na nwụrụ na-ata n'ahịa ajakwaghị ike anyị nwere ọfọ mere ife ka nkụ anyị nwere ọfọ eji eti aja ọbịa anyị nwere ọfọ na-amara m anya aja na ịgwọta ọgwụ kụba nsị na ntụ anya bụ ebube dibịa anyị nwere ọfọ eji eti aja ọbịa anyị nwere ọfọ mana ife egberiri na anabụ m bụ udene n'afọ anyị nwere ọfọ osisi na-ebu oke ọfịa anyị nwere ọfọ eji eti aja ọbịa anyị nwere ọfọ ọrụ ike mgbe udene ka udene eji ejide okpoko anyị nwere ọfọ si n'ọfọ anyị nwere ọfọ eji eti aja ọbịa anyị nwere ọfọ awọ nwere nke ka ibe eto afọ anyị ife nwere nwere ọfọ ejiri malụ anyị nwere ọfọ eji eti aja ọbịa anyị nwere ọfọ ọrụ obodo ọkwa eburu n'afọ wee tibe mmanwụ anyị nwere ife ọfọ na-apụrụ mee mmanwụ eburu n'afọ egbe tibe mmanwụ anyị nwere ọfọ nwata gbee na-awụ anya na-egwu ihe anyị nwere ide ọfọ abụ ha ndị abịa eburu n'afọ egbe tibe mmanwụ anyị nwere ọfọ n'ọrụ nkụ eji arụ oke ka eji arụ aba anyị nwere ọfọ gbaa bụrụ gbaa eburu n'afọ egbe tibe mmanwụ anyị nwere ọfọ enwe maka ike ra tupu ọgọrọ otu nyo anyị nwere anụsoro ọfọ ọmaji ukwu eburu n'afọ egbe tibe mmanwụ anyị nwere ọfọ ọ bụ eburu n'afọ ewe dị ike ọbụjọba njide na nwude ewe eburu n'afọ egbe dike anyị nwere ọfọ nwatakịrị gbata obi ọ chọrọ ịmagbu ya n'ala isi ma Anyị nwatakịrị nwere ọfọ. akwọju anụ eburu n'afọ egbe dike anyị nwere ọfọ abụke na-acha ufe ọ ya nata nke ebe edu a na-agba ụsụtụ ụzọ agbọwụ eburu n'afọ egbe dike anyị nwere ọfọ ọrọ nwata malụ ebe oso amalụ ya Anyị nwere ọ ọfọ. na-arụgbọ mmụọ eburu n'afọ egbe dike anyị nwere ọfọ enwere m ọfọ nji eti mmanwụ anyị nwere ọfọ anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ ọkụ nsị aka ude na-agwọ na-atụ mbe bụ nkịtị anyị a nwere na-eji ọfọ ude n'ọba nụkwa anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ ntụrụmọnụ egwu bụ nke iyi ụkwụ anụ egwu iche Anyị anụ nwere ude ọfọ. na-aba na ngịga anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ orimiri ikuku ibu
ọkụkọ ka ejiri aga anyị nwere ọfọ obe anyị ejedo nkenu anyị nwere ọfọ eji eti mmọnwụ ka mmetụ ọrụ udo na-atụso obi ejeshi onye na-eji egbe duje m ife onye ugbo ojii sp anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ eze onye ọ dịrị na-adaji a n'ibiriko ike nga agụrụ agwara jụ n'oyi anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere asị na achụba agụ bụla egbe na ọ na-eme ka obi sie ike anyị nwere ọfọ egbodike anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ egbebe ife na-afị ọkpọ tupu obodo ajụ n'oyi Anyị si nwere gwara ọfọ. na-esi enyi anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ anụrụ m ife egbe na-ekwu n'ụkwa nke ọkọ ọdụ Anyị nwere ọfọ. asọla ọfọ anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ chukwu dozie igwe ya na ọdọla ome ya na m anụ ntutu anyị nwere ọfọ ọkwa obido anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ obi ka eji atụrụ mmụọ inu ọgba ofe ka ịgharị Anyị nwere ọfọ. ife ka ichụba anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere na ọfọ amamife a na-enyo onyo